Gọọmenti steeti ya bụ Anambra bụ ndị nke dere akara na ewumewu chere 50 bụ nke ewuru na mpaghara ebe a na-ele osisi ma bụrụkwazị na ahịa nke dị na Umuokpu nke a kpọrọ Timber Market banyere agbasoghị usoro kwesịrị ekwesị nakwazi ịnata nkwado site n'aka gọọmenti steeti a na-etu esi ewu ewumewu ndị a n'ebe ahụ. Nke a bụ nke bịaranụ na njikọrịta aka otu ụlọ ọrụ steeti a na-akwụ maka azụmahịa, ụlọ ọrụ na-emepụta ngwaahịa yanakwazi isi ọrụ mmepe isi steeti a bụ Awka nke a kpọrọ Ada bụ ndị nke gara n'ahịa ahụ n'ozigbo nke ha nwetara wee nyocha nya bụ ike wee chọpụta etu o siri wee dị mma na nya bụ ụlọ ndị nke ewuru n'ebe ahụ. Onye nta akụkọ anyị Daniel Ezigwe ga-ewetara gị akụkọ maka ya. Ụlọ ndị ahụ enyere akara nkwatu bụ nke a na-akọwa na ewughị ya dịka otu o kwesịrị ma bụrụ nke mpụ nke ndị isi ahịa ahụ na n'isi ya soro ya bụ ụlọ dum ahụ ka ndị ọrụ nlekọta anya na-akọwa na ọ nataghị akara nkwado gọọmenti ebe esoghị n'iwu kwadoro otu esi ewu ewumewu na ya bụ ahịa na-arụ ya. Ka ọ na-ekwu okwu ka ha garachara na ya bụ ahịa ka kọmishọna ahụ maka azụmahịa nakwa ọrụ mmepụta ngwaahịa Dr. Obinna Ngọnadị nọrọ wee kọwaa ihe na-aga na ya bụ ahịa dịka ihe na-agba anya mmiri ebe ọ nọrọ wee kọwaa na ụfọdụ n'ime ụlọ ahịa ahụ ewuru bụ ndị ekwesịghị ịdị akwụdo n'ala. Dr. Ngọnadị were wee kpọkuo ndị isi ahịa ahụ ka ha weta akwụkwọ na-egosi otu o si ewu ewumewu na ya bụ ahịa nakwa nkwado gọọmenti gbasara ụlọ dum ahụ ebe ọ bụ na ha emeghị otu a na a ga-akwatu ụlọ niile ahụ. Na-akụ nke ya onye isi ụlọ ọrụ Awka Capital Territory Development Authority ACTDA Venerable Achoputara nọrọ wee kọwaa na ọ bụ mgbe e wetara akwụkwọ na-egosipụta otu esi ewu ewumewu na ya bụ ahịa ka ndị ụlọ ọrụ ahụ ga-esi wee mara ụlọ ahịa ndị batara na ya bụ ahịa nakwa ndị a ga-akwatu. Venerable Okwuosa nọrọ wee kọwaa na ebe ndị ahịa ahụ were mkpụrụ ụbọchị 7 iji wee weta ya bụ akwụkwọ na o dokwara ewu na ọkụkọ anya na enwere ụlọ ndị a ga-akwatu. Ndị ụlọ ọrụ Awka Capital Territory Development Authority jekwara na Isuani Ọcha okpuru Awka North ebe a na-wee kwatuo aja nke gbochiri ụzọ nke gọọmenti wepụtara a ga-esi na-aga site n'Awka. Abụ m Daniel Ezigwe.